Igbo bụ Igbo, ekele m unu. E nwere otu ihe na-eche m echiche. Echegidela m ihe a, chegide ihe a, chegide ihe a, m sị ka m bịa kwupụta n'ihi maka a sị na agwọ otu onye hụrụ na-abụrụ ya eke. E nwere ụfọdụ ihe ndị anyị na-emegasị n'obodo anyị ha dị iche iche, kpọọ ya omenala, mana ị na-ele ya anya, ọ dịghị agacha n'ezi usoro. Nke a na-akpọrọ akọ na uche m bịa n'okwu a ndị Igbo na-ekwu sị na arụ ala gba afọ na ọ ghọọ omenala, nke pụtara na ụfọdụ ihe ndị anyị na-eme kpọọ ya omenala, ọ bụghị na ọ bụ omenala, kama na ọ bụ arụ ala gbara afọ. Ya mere m ji atụpụrụ gị okwu a taa. Nyochaa onwe gị ọfụma, jụọ onwe gị ajụjụ a: ihe a m na-eme taa, ọ bụ omenala Igbo ka ọ bụ arụ ala gbara afọ? Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi na ụmụ amadi na-echu. Ụda nsọ.